Be anyị. Zelu ndị ntisa. Ewu. Ana Igbo chụba ọsọ. Igbo ka anyị nwere obi nwanne na ndị Igbo fuo na Chukwu. Igbo niile ka m na-agba. Zelu ndị ntisa. Yo, Ana Igbo chụba ọsọ. ewu. Igbo ka anyị nwere obi nwanne na ndị Igbo fuo na Chukwu. Ilu ndụ na Anambra. Anyị bụ ofu. Ilu n'Imo Steeti ye. Igbo bụ ofu. Iro n'Ofotu. Anyị bụ ofu. Iro n'Ebonyi Steeti ye. Igbo bụ ofu. Iro n'Abia Steeti yo. Anyị bụ ofu. Na anyị bụ ofu na Chukwu. Igbo bụ ofu. Yo. Igbo ka anyị nwere obi nwanne na ndị Igbo fuo na Chukwu. Iro na Anambra. Anyị bụ ofu. Iro n'Imo Steeti ye. Igbo bụ ofu. Iro nọ na Ofotu. Anyị bụ ofu. Iro n'Ebonyi Steeti ye. Igbo bụ ofu. Iro n'Abia Steeti. Anyị bụ ofu. Anyị ncha bụ ofu na Chukwu. Igbo bụ ofu. Yo. Ka anyị nwere obi nwanne. Enwere obi nwanne o. Ịma na ịchaka m ebe. Igbo niile na-ebe ofu na Chukwu. Ndị ntisafa na-eme na nkịtị. Yo. Igbo obi Igbo ịchaka ebe. Igbo niile na-ebe ofu na Chukwu. Ndị ntisafa na-eme na nkịtị. Ayo, Ewu, ayo, yo, yo. ayo. Ewu, iyo, ije nnu, eh. Amala seliwe, ịchaka ike na-ebe nụ. Okwu nna bụ m Igbo bụ eziokwu. Ịma na onye nwere ntị ya nụrụ. Igbo ka nwere obi nwanne o, obi nwanne maka o. Anyị zara unu nne ntisa, ife ntisa meela n'Igbo eliga o, n'ije nnu. Sịrị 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 kọlụ kọlụ kọlụ, ife o meela n'Igbo eliga o. Ka anyị zelu nne ntisa ka udo eche nụ. Ịma na okwu nna bụ Igbo bụ eziokwu, ịma na onye nwere ntị ya nụ. Yelele, nje nje nje. Ị na-akpọ onwe gị nwafọ Igbo n'ịfụrụ Igbo n'anya o, mana gị na nwanne gị mekọ iwe o mee mistake yo, ịkpọrọ ya onye Aba Aba o, Abakeleke. Isi n'osi Nsụka o, n'ọbụ onye ime obodo. Nwanne, wụcha ntị gị ọfụma o, na mụji tani wee bịa. Ya na ihe onye si gị kwuo. Ịbalụchi ego ole? Onye ntisa. Ana Igbo chụba n'ọsọ. Ewo, yo, dije, ewo, n'obije. Ọkụ Igbo na onwe gị nwafọ Igbo n'ịfụrụ Igbo n'anya, mana ifu onye Mbaise, ibido wee kpalịba onwe, ibido wee sitọba onye Mbaise batabeghị agwọ batabeghị, ịpụrụ ụzọ chụba onye Mbaise tupu ịchụba agwọ ya. Nye ụja ntị ọfụma, ịchakike ji tara ebe ha. Ya na ihe onye si gị kwuo. Ihe ihe. Ịbalụchi ego ole? Dalezi ego. Onye ntisa. Ana Igbo chụba n'ọsọ. Ewo, Ayo, yolobije. Iyolobije. Ịchakike nọ n'ebe ruo. Ayo, Yolobije. Iyolobije. Njenjenjenje. Ayo, Kenyo kwesịrị ịbụ onye Igbo n'ịfụrụ Igbo n'anya, ọ dịbụ onye Anambra, onye kpatara ego oyibo, isi na ọgwụ ọgwụ ego n'oji mmadụ wee tụọ ụtụ n'ọbụ ibe eji gbalụ ha, ya mere ụfọdụ akpata ego ya dị ka nwa gị ụcha ntị ọfụma na mụchitana bịa. Ya na ihe onye si gị kwuo. Ngelebe ndị. Ịbalụchi ego ole? Ịdalụchi ego ne. Onye ntisa. Ana Igbo chụba n'ọsọ. Ewo, bije. Ayo, Yolobije. Iyolobije. Ịjadike nọ n'ebe nne. Ayo, Yolobije. Iyolobije. Ndị Igbo banye oho. Ndị ntisa. Ana Igbo chụba n'ọsọ. Ewu. Igbo ka anyị nwere obi nwanne na ndị Igbo fuo na Chukwu. Igbo bụ Igbo ka na-agba. Ndị ntisa. Ana Igbo chụba n'ọsọ. Igbo ka anyị nwere obi nwanne na ndị Igbo fuo na Chukwu. Iro na Anambra. Anyị bụ ofu. Iro n'Imo Steeti ye. Igbo bụ ofu. Iro nọ na Ofotu. Anyị bụ ofu. Iro na Ebonyi Steeti ye. Igbo bụ ofu. Iro na Abia Steeti. Anyị bụ ofu. Anyị ncha bụ ofu na Chukwu. Igbo bụ ofu. Yeah. Ka anyị nwere obi nwanne. Enwere obi nwanne ooo. Ịma na ịchaka m ebe. Igbo niile na-ebe ofu na Chukwu. Ndị ntisa fa na-eme na kichin. Yo, Igbo bụ Igbo, ịchakebe. Igbo niile na-ebofu na Chukwu. Ndị ntisa fa na-eme na kichin. Ayo. Yo, ayo, yo, yo. Jelebe, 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 Akụlụsa. jelebe, jelebe, Ta. jelebe, Akụlụsa. jelebe, jelebe, jele, jelebe, Akụlụsa. jelebe, jelebe. Oyi! Pese. Amụwa ndị okenye anya okwu e, ndị nne na nna ka nna gwa ndị okenye arụrụ ala, ndị ọ nọ n'ụlọ mana ya bụ egwu na-amụ n'ọgbịlị ezunu ka mụ na-agwa owije. Ife nọ bụ sọsọ ị na-akọrọ ụmụ gị ife mere gị na Ebonyi steeti, nke mere gị na Anambra, nke mere gị na Enugu steeti, na Abia steeti, ihe mere gị n'Imo steeti, ọkwa ka iwe tinye nkewa, ụmụ gị wee sọrọ asọrọ. Ịmara ịbụ onye ntisa, eziokwu gị ka mụ na-agwa ozugbo n'ike. Ịma na okwu na-agwa Igbo bụ eziokwu. Ịma na onye nwere ntị ya nụrụ. Ntisa melụ n'ala Igbo, ije dị siri ike. Alụlụ dị na nwunye n'ala Igbo ụfọdụ siri ike. Ewuo, maka gịnị? Ndị okenye arụrụ ana karịa. Ụfọdụ na-agwa ụmụba afa chọrọ ọgọ ndị Ebonyi, ọ chọrọ ọgọ ndị Enugu, afa chọrọ ọgọ ndị Abịa, ọ chọrọ ọgọ ndị Imo steeti, a chọrọ ọgọ ndị Anambra. Ife ọ bụ nkewa oyinuwụcha ntị ka m nwee. Ya na ihe onye si gị kwuo, ịtalụchi ego ole? Onye ntisa, ala Igbo chụba n'ọsọ. Ewo, ije, Ayo, ije, iyọrọm ije nụ. ịjadike nọ n'ebe nwe. Ayo, Ije, iyọrọm ije nụ. nde, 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 nde. Ayo, Pese. Ụfọdụ na-alụ kọmpini n'ala Igbo, ụfọdụ bụ MDs ya na CEO outside ala Igbo, mana ofufe ga-afa na-eme ọ. Ekwu okwu tupu fewe onye Igbo n'ọlụ, ajụbanye ebe o si. Tupu fewe onye Igbo n'ọlụ, ajụbanye steeti ya. Gezie ntị, Igbo niile na Igbo ofu ofu ka ịbụ na Chukwu. Biko zalụnụ ntisa. Ife ntisa na-ebute bụ nkewa. Ọ bụ ntisa na-ebute nwanne achụba nwanne ya, nwanne ezebe nwanne ya, nwanne akọkọbọ nwanne ya. Ntisa adọka ewu n'orije ayo orije. Ụfọdụ ndị Igbo na-agbafu nwanne ya, ebido wee sụba alụfa asụsụ ndị ugwu, asụsụ ndị ofe mmadụ. Ọkwa sọsọ ka ilie nwanne ya, iwe wee nata ya ego. Nwanne na-ekwe ịtani dịcha kaji ịtani wee bịa. Ya na ihe onye si gị kwuo, Onye si gị ịtalụchi ego ole? ịtalụchi ego ole? Onye ntisa, ala Igbo chụba n'ọsọ. Ewo, ije, Ayo, ije, iyọrọm ije nụ. ịjadike nọ n'ebe nwe. Ayo, Ije, iyọrọm ije nụ. ndị Igbo banyọ. Ndị ntisa, ala Igbo chụba n'ọsọ. Igbo ka anyị nwere obi nwanne, na ndị Igbo fuo na Chukwu. Igbo bụ Igbo ka na Ndị ntisa, ala Igbo chụba n'ọsọ. Igbo ka anyị nwere obi nwanne, na ndị Igbo fuo na Chukwu. Iro na Anambra, Igbo fu, iro n'Imo steeti, Igbo fu, iro na Oforto, Igbo fu, iro na Ebonyi steeti, Igbo fu, iro na Abia steeti. Igbo fu, Anyị ncha bụ ofu na Chukwu. Igbo fu. Igbo ka anyị nwere obi nwanne, Enwere obi nwanne, ịmanịchaka m ebe. Igbo niile na-ebofu na Chukwu. Ndị ntisa fa na-eme na nkịtị. Yo, Igbo bụ Igbo, ịchaka ebe. Igbo niile na-ebofu na Chukwu. Ndị ntisa fa na-eme na nkịtị. Ayo, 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 yo, yo. ayo. Ka Ka mụ bụla ịgba kene ndị ọma jide ebube na mmadụ bụ na afịa zụrụ, na mmadụ bụ na ife na-aga, na onye nwere mmadụ ka onye nwere ego. Eziokwu ka m na-ekwu. Ka mụ bụla ịgba kene Chief Tochukwu Okafọ Ugonia n'Ogidi, Chairman, CEO, Linton Group of Companies yo, Linton Hotels, Linton Foundation, Linton Care, onye bụ lebu n'obusigo. Chief Tochukwu Okafọ. O nwere mmadụ bụ onye nwere ego ahịa. Ụtụ maka anyị jee na Panama o. Anyị kene mmiri ọma, Chief Daniel Dixon, mmiri ọma na Panama o. Chairman, CEO, aha Land Global Limited, ọkụ nwere enwe onye ọma ndị solusibe mmiri ọma na m ekene gị, Chief mmiri ọma na Panama, odogwu. Chief mmiri ọma na Panama, odogwu. Ụtụ ịgba ka anyị jenu na ndị ọba o. Enelu m GPRS ndị ọba niile o. Ọkpọlọkpọlọ ya obi kụba n'odogwu, ezi nwa ihe gbuo onye nwere ihe nwere ibe, onye ịchaka na-ekene ya n'odogwu na imenwuru ibe ezi oyi mela ọgọ gaba ọkpatozuru ọra na ọ bụ onye ego. Ọkpatozuru ọra na ọ bụ onye ego. Ifeobi na nwunye bụ obi kụba ma pụta ịgba ka anyị jenu n'Ekwulọbịa kenelu m address ndị Ekwulọbịa niile. Ọ bụ onye ka mụ na-ekwu? Mr. Joseph Ezokafọ Dowizaza, onye nwere ya nwere ire na mmadụ oge ji akalịsị iwe mere anyị nọzuo. Ọ bụ Chukwu ga-akwụ ya ụgwọ. Address ndị Ekwulọbịa. Address ndị Ekwulọbịa. Jowi, Jowi. Jowi, Jowi. Ayo. Kedu maka national anthem ndị ụkọ n'ime? Ọ bụ onye ga-abụ na-ekwu na n'ụwa odogwu? Mr. Cletus Orogba Ego, ego na-efefe ndị Igbo n'Umekene, Chairman, CEO, Zen Apartment, Tego Communication, odogwu na omenwuru ibe Tony, ego na-efefe. Ego na-efefe. Mepụrụ ụmụ ogbenye. Ego na-efefe. Pụta ịchaka ka anyị jee n'ototo, anyị kene dọkịta ọkacha agụ na real estate yodo oju na-emesara aka, onye nwere onye nwere ọmadụ oge eji aga n'obodo n'elu ụwa. Chief Executive Officer, Victoria Cresson Sodo ya na Netcomasio, nwoke nọ mmewulife gbachi na-emele joto. Machi na-emela joto. Ezemọgọdọ joto. Machi na-emela joto. Anyị buru ịgba wee jee enelu m nwara ya eze jizizi na lulio ọ na-aka sida. Chief Dr. Emeka Nwokonko Imani, Chairman, CEO, Emi Cargo Shipping Company Limited yo, onye ọcha na igwekwara.